n'anya ebe anyị nọ na Chika mọchụarị ebe a na-eburu ozu nnukwu mmadụ Lolo Josephine Somchi eburu ya kịta eje gburugburu nna ya a ga-esi ebe ahụ wee jekwe na be di ebe ụmụaneka ụba ọjị Amaokwe wee jekarịa ụka na St. Anthony's Catholic Church ọjị Amaokwe wee bịazie si aje nke ọma na ngwurube di ya. Anyị na-asị gị na-esonyere Amaokwe TV maka na ga-enye life update ka ya bụ mmemme si aga. Daalụ maka isonyere anyị, unu ga-afụ ụmụaka ebe a. nnukwu nwanyị Lolo Josephine Somchi siri ike na ndị ọkwa amen. Anyị na-asị n'ime Somchi niile ha kasie, ndị ụmụaneka ụba ọjị Amaokwe kasienu, ndị okwu ya ọjị kasienu.
Go ahead now.